nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ya ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye na-elo gị ilo eluigwe megide ya onye na-elo gị ilo ya Chineke megide ya ndị ozi bịa ihe Wisam. Ebe bi gaje n'oke anwụkwụ. Ma shi Christmas ala. Shi ma gara na ma ndelu ni ga era no ma. Iwu market. Ebe iwu kwa na-ezigbo ahịa nne m. Elele m ga-anya ebe market gị ọgbagotere agbagote. Iwu market. Buhariwa n'ọnwa Buhariwa. Ngwa ahịa gọrịkwa n'ọnwa Buhari. Ebe adị nga ọgbala ahụ gị n'ụka. Buhariwa ya. Nnukwu ya m gwara gị. Buhariwa a ga-ahụrịrị gị ahụ. Elekwana ndị kọmpani na-emere m advice ke iji ga kọlọ ha n'ezinụlọ gị. Ele kọmpani penti mere advice. Ihe nye akọrọ n'ihu kọlọ. Ele kọmpani nwe. Makeup mkpara ahụhụ. Take my time. Dowenyu. Me ngafe ha shim nwa m ịma gbuola onwe ya. Keshi na m tere penti gị. Onye a makeup iji milo enyo mee ote ya adịghị ote ma afọ mgbe ị na-ejide maka gị ga-eji enyo ọsọ ata. Anyway, that is by the way. Akara ekwe spoke igwe edo niile sa gbakọta ọngụ aka isi adị ihe m nyere anya Chief William Sokorogwu ele anya aka kwanele ihe na-akpa ewodo aka Bucha sele anya Triple Dawn ka ejiri aha ya mee street ebe obi ọrụ n'ụlọ Triple Dawn Avenue. Nke n'iru ụlọ mara mma ọmarịcha ụlọ ntanga ọkọrọ ekwe gba ya oku saa ihe niile wụ ndị egwu edo anyị pụtashia anyị ga ngwa azụkalalo makwa asị on the 6th of January ya wụ ọnwa January gba 6 esiwe ụmụ na ụlọ ewe akpochiri esiwe ka a ga-akpọhe machi ụlọ ewe akpochiri akpọhe bedie on the 6th of January 2019 esi ahụ ka a ga-eme gịnị ka a ga-akpọhe ya bụ ụmụ agbọghọbịa niile ọsọ onye ukwu onye ntị ihu m ọkụkọ atụrụ onye anyakwala onye ihe nga anyị ga-eri ngwa ṅụọ onye ọkwa gbagọ bee ihe niile ụmụ okorobịa niile so esi ọkwa ebe onye ekwe ihe na-anọkwa n'obodo Igbo wunizi asị na ndọcha ịtụkọ na-eme ndọcha rap ịchọrọ ihu ma n'ụlọ Igbo ga-ebịa ga rapụ ya rapụ ọkụ ọhịa na-arụ ndọcha na France nọ na Paris na Paris nọ na France nọkwa n'ime Paris nọ n'ime France ha abụọ nọ n'ime onwe ha ebu ka obi chebu elorite chakalala ego ndị ọcha bịa nke m na-ote ụlọ adị nwa ka obodo ọrụ pụrụ oke asawo Pilas ya wee obi nwa obi kwe obi nụrụ ote senda ndịrị obi nụrụ ịbata obi na-elego dịka obi eguzo ndị mma na-arụ n'ihe ọ dị mma mmadụ gacha obodo Igbo kpata ego ya bịa n'ala nna ya chi ụrụ ndị nwe na-ebe a na-akpata na-achị ego ụmụ nwaanyị a na-akpata ha na-awụji ya n'ọnụ ọchị ha akpata ego ha akpọghele ha ọchị ha awụla gị ha na-eji anya na Facebook ọ dị mma ọka mma ịkpata ego ka ịbịa bịa nna gị chi ya zụrụ ala rụọ holitel rụọ ntarị rụọ investment ndị rụọ investment ọlụ nwatakịrị gbara mbọ ọ bụ ka anyị na ọgbara ihe m jiri laakị ya ọgbaala mbọ ka anyị kwanụgara ihe mbọ wa ọbara ka anyị wụ ndị ori mbọ ka anyị garie mbọ 6th of January akwa 6th m ga-adị pugu ụzọ nọrọ de ị ga-epu m ụzọ maka anụ adị mmadụ ihe leka ị ga-epu m ụzọ ị mmadụ si otu nwa agbọbịa na-achọ dị ụda ị kwesịrị ịbịa late gị bịa mgbe ndị mmadụ nọ jụrụ gị bata otu ahụ efele gị anya ọ bụ gị bịa n'oge onye ele ṅụ mmadụ na gị bịa n'oge gị nọ ga-anọ gị nwere onye ga-ahụ gị mana ịbịa late mgbe ya everywhere adịla attractive gị batazie na ama enwe onye ga-eme gị attract mana biko ihe etere n'ihu etekwala esiwe gị tụfuchara anyị get ha hụ gosi na ndị Igbo edewo na mmanwụ ka ha na-agba na Krismas maka otu iri ugba nwere ihe dị iche gị na mmanwụ Adamma shashilalotu kwa njikọ ọma Yugo uwe ga-emechi aka ma bulite ngwa ahịa gị elu eti iwu market nwa m gị topu shop kwalie ihe gị elu gị bịa ete gị na-achị n'ihu gị elu nke echekatara ote echeta dị ịnụkwa ngwa ngasi ike dịkwa n'oge market gị amaala mma mari ote ya bụrụ njikọ ọjọọ kwajisi onwe ya oyi ụzọ ga-epu m ụzọ abịa on the 6th of January n'ihe Triple Dawn lekwa eji aha ya mee street Triple Dawn Avenue nwatakịrị gara France ote na France nọ na Paris ga-ebu ote bekalala ego ndị ọcha lo nga nna ya ote hụbu ụlọ ha dịka ọrụ one side ọsọ nga awụ obie nga awụ Pilas ha m ga-eri
esiwe ka anyị na-aga ma ndị uri dị iche iche ma ndị uri ọkwụrụ elu ha ahacha oke mụ na onwe m kwena m ga-anọ ngụ onye ga-anọ Chief Imo ga-anọ na Egwe Edo esi ha onye ga-anọ ụlọwe akademi m ga-abịa ngwa ụlọwe ma chukwu ngwa ndị gọọmenti gwa onye gọọmenti anyị na-akadachi ụlọ ya ga-ebu gaga akademi ahụ dem aga m anọ ngwa esiwe onye na-abịa dị na bịa lele m ma ọkwa m nwa lelekwana ya m mara sọ onye ọwa ihe a na-eme na Egwe Edo ka ya na-eme dem you